200 ọgwụ iri, 201 ọgwụ iri na ofu, 202 ọgwụ iri na abụọ, 203 ọgwụ iri na atọ, 204 ọgwụ iri na anọ, 205 ọgwụ iri na ise, 206 ọgwụ iri na isii, 207 ọgwụ iri na asaa, 208 ọgwụ iri na asatọ, 209 ọgwụ iri na iteghete, 210 ọgwụ iri na iri. Ndị be anyị nnụọ na nkịta kọnụ si kọnụ bịakwa dọnyere anyị kọnụ fụ ka anyị si agwụ ọnụ na ọnụ be anyị udo dịrị ọnụ ogbuefi ọkpọkpa na ọmụmụ nke iri ya rie. Izu ga anyị gwụ si ọgwụ ise were ọgwụ iri, taa anyị ka esi ọgwụ iri wee gwuru ọgwụ iri na ise. Aka anyị ka gwụrụ taa na ọgwụ iri na ise ma onye bụ ọgwụ iri na ise ya mụdo ga erube bee ma ife ọgwụ iri na ise dapụ ha ndị aka esi ka eme were pensụl akwụkwọ were sileti nke ịma na ijede wepụ ha ewe na ọcha ka anyị ruo ya na bọọdụ anyị ka anyị fụ ka o si dapụ ha. Our people, good afternoon, good morning, good evening, depending on where you are at this point in time. We have come here again. We thank you for coming to join us in this our learning episode. This we are still on counting. Last time we counted from 101 to 200. Today we are going to count from 200 to 300. That is what we have to count today. Take your pencil, take your paper, take your pen. For those of you who see you slate, and chalk, let us go and take it. As we get to our board, we will learn more. Let's go. Board anyị ya bụ nke ka anyị jee ife ọkpụkpa n'elu bọọdụ. Ịmara nke izu ga-arịba egwudo mebụ 200 ya bụ ọgwụ iri, 200 bụ ọgwụ iri. Taa nke taa nọba n'ife ezi ka ebido bụ 201 ọgwụ iri na ofu, 202 ọgwụ iri na abụọ, 203 ọgwụ iri na atọ, 204 ọgwụ iri na anọ, 205 ọgwụ iri na ise, 206 ọgwụ iri na isii, 207 ọgwụ iri na asaa, 208 ọgwụ iri na asatọ, 209 ọgwụ iri na iteghete, 210 ọgwụ iri na iri, 211 ọgwụ iri na ofu, 212 ọgwụ iri na abụọ, 230 ọgwụ iri na iri na atọ, 240 ọgwụ iri na iri na anọ, 215 ọgwụ iri na iri na ise, 216 ọgwụ iri na iri na isii, 217 ọgwụ iri na iri na asaa, 218 ọgwụ iri na iri na asatọ, 219 ọgwụ iri na iri na iteghete, 220 ọgwụ iri na ohu, ọgwụ iri na ohu, 221 ọgwụ iri na ofu na ofu, 222 ọgwụ iri na ofu na abụọ, 223 ọgwụ iri na ofu na atọ, 224 ọgwụ iri na ofu na anọ, 225 ọgwụ iri na ofu na ise, 226 ọgwụ iri na ofu na isii, 227 ọgwụ iri na ofu na asaa, 228 ọgwụ iri na ofu na asatọ, 229 ọgwụ iri na ofu na iteghete, 230 ọgwụ iri na ofu na iri, 231 ọgwụ iri na ofu na iri na ofu, 232 ọgwụ iri na ofu na iri na abụọ, 233 ọgwụ iri na ofu na iri na atọ, 234 ọgwụ iri na ofu na iri na anọ, 235 ọgwụ iri na ofu na iri na ise, 236 ọgwụ iri na ofu na iri na isii, 237 ọgwụ iri na ofu na iri na asaa, 238 ọgwụ iri na ofu na iri na asatọ, 239 ọgwụ iri na ofu na iri na iteghete, 240 ọgwụ iri na abụọ, 240 bụ ọgwụ iri na abụọ, 241 ọgwụ iri na abụọ na ofu, 242 ọgwụ iri na abụọ na abụọ, 243 ọgwụ iri na abụọ na atọ, 244 ọgwụ iri na abụọ na anọ, 245 ọgwụ iri na abụọ na ise, 246 ọgwụ iri na abụọ na isii, 247 ọgwụ iri na abụọ na asaa, 248 ọgwụ iri na abụọ na asatọ, 249 ọgwụ iri na abụọ na iteghete, 250 ọgwụ iri na abụọ na iri, 251 ọgwụ iri na abụọ na iri na ofu, 252 ọgwụ iri na abụọ na iri na abụọ, 253 ọgwụ iri na abụọ na iri na atọ,
254 ọgụ iri na abụọ na iri na anọ 255 ọgụ iri na abụọ na iri na ise 256 ọgụ iri na abụọ na iri na isii 257 ọgụ iri na abụọ na iri na asaa 258 ọgụ iri na abụọ na iri na asatọ 259 ọgụ iri na abụọ na iri na iteghete 260 ọgụ iri na atọ 260 ọgụ iri na atọ 261 ọgụ iri na atọ na ofu 262 ọgụ iri na atọ na abụọ 263 ọgụ iri na atọ na anọ 260 ọgụ iri na atọ na atọ 264 ọgụ iri na atọ na anọ 265 ọgụ iri na atọ na ise 266 ọgụ iri na atọ na isii 267 ọgụ iri na atọ na asaa 268 ọgụ iri na atọ na asatọ 269 ọgụ iri na atọ na iteghete 270 ọgụ iri na atọ na iri 271 ọgụ iri na atọ na iri na ofu 272 ọgụ iri na atọ na iri na abụọ 273 ọgụ iri na atọ na iri na atọ 274 ọgụ iri na atọ na iri na anọ 275 ọgụ iri na atọ na iri na ise 276 ọgụ iri na atọ na iri na isii 277 ọgụ iri na atọ na iri na asaa 278 ọgụ iri na atọ na iri na asatọ 279 ọgụ iri na atọ na iri na iteghete 280 ọgụ iri na anọ 280 ọgụ iri na anọ 281 ọgụ iri na anọ na ofu 282 ọgụ iri na anọ na abụọ 283 ọgụ iri na anọ na atọ 284 ọgụ iri na anọ na anọ 285 ọgụ iri na anọ na ise 286 ọgụ iri na anọ na isii 287 ọgụ iri na anọ na asaa 288 ọgụ iri na anọ na asatọ 289 ọgụ iri na anọ na iteghete 290 ọgụ iri na anọ na iri 291 ọgụ iri na anọ na iri na ofu 291 ọgụ iri na anọ na iri na abụọ 293 ọgụ iri na anọ na iri na atọ 294 ọgụ iri na anọ na iri na anọ 295 ọgụ iri na anọ na iri na ise 296 ọgụ iri na anọ na iri na isii 297 ọgụ iri na anọ na iri na asaa 298 ọgụ iri na anọ na iri na asatọ 299 ọgụ iri na anọ na iri na iteghete 300 ọgụ iri na ise 300 ọgụ iri na ise. Bene ka anyị ga-akwụsị nke izu ọzọ zụkwa be anyị bido kwụma gama na ihu ndị be anyị daalụ n'ochine na akọnọlbụ kolizikwa abịa nọele n'izu abịa anụ esi anyị amụ ọmụmụ ife beni ife ụlọ ka mụ ha abarịkwu n'ụlọ biko bitere nye nụ anyị aka ya bụ ụzọ anyị si ama na ụlọ akwado ife anyị ememe ya bụ ka ọ bụ na ewepụ ha ụmọsị ọbụla ewepụ ha nke ọfụ bolu ụlọ ntị. Please, gentlemen and ladies, thank you. This is where we stop this episode. Next time we will start from 301 and we know where we get to. Please subscribe to this YouTube channel because that is the only way we know you are benefiting from what you are doing, and that's the only way you are supporting us, and that is the only way we can be encouraged. Thank you so much. Watch out for the next episode.